Afeta de kwa bad. Nke usku ni ibe niile no n'ugwu oji. Nwe kwube ekwelu ngugo ni gote ego ne njije aga na ebe so mbata. Nigeria nke egwu dịkwa. Bịa nwatakịrị. Kedu ihe na-eme n'iru gate m? Nwa ka nshi ya awas na nwetukwu ebe na onwere ebe ịgafe ibe na abọ. Ịgafe ibe efuo. Sina bụ binye ijiri ka onye ayịyọ. N'ime nwata nwaanyị kwa n'isi. Ma ịbịa bụrụ nwoke. Wapi ma nsọ. Wapi madam ka ị na-eme ezinụgo ngoshi. Just na ihe nọ na ntị ezinụgo ngoshi ka ị na-eme ka ị na-aparazi m. Une nwere nne mmadụ bụ nne nwere nne nwaanyị. Ọtụkwara enwe nne nwaanyị. Ihe ọma na ya na-ebulu ụzọ jụọ azọ bụ fim aka osi onye kata nnọọ ihe nọ na ntị. Ị chọrọ ka ibuli ya ka ọ bụrụ ya agba. Ka be chifu ọnụ. Ndị na-agwa okwu. Ndị na-agwa okwu. Ịma na ulo ina nwunye mulo ina last ball. Ka onye mala. Wo show zo me nweta n'iru gate. Wo show zo ma nwa nweta ekwo m ndị youth. Akpọ ishi na obi Ikwutago. Madam ikwutago. Tell him Ikwutago. bịa akpa m. Onye na-ebi ga-akpa gị. Iya ko mi. Mụla gara akwụkwọ ụfụ ya. Iya ko mi bịa akpa m. Onye na-akọ. Chai, what the be this? What the be this? What the be this?